ka ezi ka o si bụ na nwaanyị kpata ego ụmụ nwoke agbabali ọsọ. Ọ bụ ife ọjọọ na young girl na-eme ọfụma? Ife a bụ question ka ọ bụ anọ ife na-eme na be anyị. Dawe Igbo eze ụmụ iyo, nwunye m gee ntị. Ọ na-abụ ife nwaanyị na-eme ọfụma, especially a very young girl, onwe ụdị ego ga-adị n'aka ya, ụmụ nwoke a na-agbalị ọsọ ụmụ nwoke na-feel intimidated ma ọ bụ na nwaanyị kafa jide ego. Ọkwa na ajụjụ ka ọ bụ ine n'ọfụma ị ga-afụ na ife nnekwu na-eme ije fụ na egel be banka. Ikekwe ị na-achọ nwaanyị nụ na onye abịa banka ịmago na at least na onye a ji degree. Ikekwe ịgụrọ onwe ụdị ụjọ na-abịaghị n'arụ. Ụfọdụ ịbịa asị gị na ada ga-ejikwa ego nekwa na ọya na-agba ọwa n'ihi ine na onwe gị ọwa anyị na-agba eluro nke nwa na-agba ma ọkwa na ị nwere ọwa chaa o nwere ụdị ume ga-awụnye gị n'afọ. Gịnị kpatara ife ndị a niile? Ị na-anya na movie industry enwere many girls na-eme ọfụma na-eme film mana fe anwa anụrụ di. Ọ bụrụ na fa chọrọ ịnụ di, ọ bụrụkwa na ajọ ome nke fa kama na ọ na ụmụ nwoke na-abịa side fa na-efilube inferior before them. Anyị na-akpọ ife anwa inferiority complex. Ifo ichi igwe onwe eziokwu igwe onwe ebe na-achọ ka nso ka ndị isu ife anwa na-abụ phobia. Ọ na-adịghị ka ịnụta nwaanyị a na ọ ma na-enye gị respect. Ọ na-adịghị ka ịnụta nwaanyị a iyotego nwere so many things na-agbaghị n'uche, so eluzie mgbe ụfọdụ ime isie the best girl gịnị akwesị ibi ebe ị na-atụ ụjọ. Mana dị ajụjụ still remain, kedu ife eji atụrụ nwaanyị ji ego ụjọ? Ọ pụtara na nwaanyị akpatala ego ekwesịrị ịkpata ego? Ọ kwesịrị ka ọ tọ na ụbịam? Aka nchawa bụ aka nchawa, ọ akala aka onye. O nwere onye akala aka ya bụ na ego ga na-agba ya. Ọ bụgodo ego na ọ na-efe ọ na-eme ya na-aga iji awele. O nwere ndị bịalụ chap feluo n'ebe fa na-eje. Some girls dị like that, fa kpata ego n'oge. Ụfọdụ kpatara ego a nụọ ji n'oge mụta nwa sefu chawa, mana enwere ike na-eweta aka ife dịka ebe 60 enu na ọnọzụkwa ma 50 something ma 40 something. Ya bụ n'anya we have some prominent ladies na fada n'ike. Ịghọtago ọkụ ụwa dị. O nwere ndị nke fa bụ slow and steady, nwere ndị nke fa bụ n'ụtụtụ na abana na njọ afịa efifie njọ afịa ọ mgbede akọọlụ fe egwu iche ụwa mgbede ka mma ụwa mgbede ka mma. O nwere ndị nke fa dị like that. So anyị ncha niile abụrụ ifene. Ọ bụrụ ya ka ị ga-eji na-atụ nke nwaanyị ụjọ ma ị na-efil na ọka gị ifene. Nwaanyị a dịkwa humble. The difference dị na between ya nwa na ụmụ nwaanyị ndị ọzọ bụ one, gene ya. Ife anyị na-ekwu ọ dị na nwoke otu a ka ọ dị na nwaanyị. Na family mụrụ odogwu nwaanyị fa nwekwa ekwesị ịgba na aka ya ada maka na ife a na run in the blood. Ọ dịfa na lineage. Ọ bụ na ndị na-eketa ike ije nụọ nwaanyị dị a dọnwọ ndị o nwekwa ike ịmagharịkata ebe ochie gị ọkpọ na ịgba na ife a ọ dịfa na onunu. Itu a ka ọ dị ya kpatara na na-enwe ife a na-akpọ agbọ. A na-ejezela agbọ. O nwere family ị ga-eje ọ bụ na fa na-amụ ejima. O nwere family ị ga-eje ọ bụ na fa na-adị obi umeanị. O nwere family ị ga-eje ọ bụ na fa aka fa na-acha n'ite. Itu a ka ọ dị asị ka ejezela agbọ dị ya ọ na-eje ebe a nụrụ nwaanyị. O nwere ndị na-eto ogologo, nwee ndị na-ada akakpọ, nwee ndị na nwee ndị ụbịam bụ hey ebe obi mgbawa. So ife a ka a na-agba eluzi asị ka eje ebe dị ona. O nwere ife eji ama ndị ejeje wele ya. So otu a ka ọ dị family nwaanyị nwee ndị ị ga-afụ ọ bụrụ na ego na-agbafa n'aka ya. Nwasị nwa agbọghọbịa ị notisi enya n'oge ijekwa mamụ ya nwere ike ije na-aza mamụ ya na akaụntụ mamụ ya ezigbo ego nọ dị ya, mana ịma amarụ mamụ ya na-eme mkpọtụ, mana ọ dịfa na n'otu a ka ọ dị. So adịzi na-atụfu ụjọ. Nwoke bụ nwoke ọ ya anụ onwe ya, ọ na-etukwu anyụ mamịrị. Ọ sị ya yikwa ife ebe anyị makwa ole bụ ole nke gị ejidekwana ya akakwa ịrapịa. Ọ ya ka eji enwe ezi na ụlọ ashịm nne ezinụlọ odogwu ka ịbụ eyetego. So adịzi na-atụ ụjọ ọ nwoke ka ịbụ kwechiri ị na-agụ okwu na-enye anya mkpụrụ anya si wee nwayọọ na onwero ya gbazi n'oke speed ya ekuru ike amụọ ọnya. Some of them narị achọ nwoke na-adị bọzi. O nwere ike mpafa etu mpafa si apịasụ mmafa na-apịasụ mmafa iche na mmadụ ga-anwụta.
ụmụazị a na-afụkwa etu mpafa si apịa su fa like ya mpafa etu anwa fapụtakwa etu fa need the action a ịbịazie maka na ya iji ya ego ị na-agụ okwu nwayọọ nwayọọ ọga pịasuo onye a lisuo onye a nwee ndị na-alaiki ya. Onye nwaanyị na South Africa nji eme akwụkwọ ọ kpọrọ m polisi gịnị ka m mee na m ekwere akụ ya ihe ọ sị na nwoke ọbụla ala ọbụla ya na-akụ ya ihe otu a ka ya nwatị wee ghọta nke ya ma nwunye ekirikata nwụọ ndị ọ wee asị my son I pity you aghọta m ya nwaanyị a na-ekwu oge ọ seti ka m ghọta dị piti kpọọ ekebịa rie ewo a na-ejidekwa na ojukwu n'aka mụnwa ji ọkpa mbe ele onwe m ịghọtagoro wee na-asị ya after much eti ya nga eti ịkpọọ na m ndị eke nya njụọ gị aka na ọya bụlọ 20 years so atụzi na afọ ụjọ ụfọdụ ụmụ nwaanyị na-alaiki nwoke na-abụ nwoke gbachie ike iruo jee ka isi wee dị o nwere ike bụrụ onye nke gị atụna ya ụjọ hapụ ife ọ debe onwerọ ịbịakwa asụmana ịbụ inyere ya aka ka chanel ọ dịchaa ọfụ maka ife niile ga nke ọma ife onidi nwoke amụọ nwoke ya bụrụ nwoke dere Igbo eze onwe iyo.